Chinyelugo. Eze ife mere mma. We are going into another segment of this historic event. Today was the third day, remaining 4 days, in which and each every one of us have been participated. We are into the occasion taking of Adazi Nnukwu by our dear brother, our uncle, our father, our in-law, our friend, Chief Professor Barrister Ken Nwankwo. Ezana Nwachinemelu. Ezana nke onye na-eme of Adazi Nnukwu. Yes, sir, we are expecting so many friends and well wishers that we come down here today because it's not an easy task. Onye ọ na-abịa n'ebe a nwanne nya and nya we agree with me na ife mere ebe a bụ ife ụmụazị. Ọzọ 7 days ka a na-echi. And I don't want to take too much of your time. Let me appreciate those of you that I just make yourself available here. Prince Emeka Jude Nwankwo behind the microphone. Omabonso. East Point Magazine and their team. The young guys and the young ladies with their digital cameras. East Point Magazine, we appreciate you. Baba Yoto. Hey! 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 Olu omume! Taa bụ ụbọchị nke atọ. Taa bụ ụbọchị nke atọ. Eze nke onye na-eme. The third day. Ụbọchị nke atọ na anyị nọ n'elu ya taa. Eze ife mere mma. Eze Chinyelugo. Eze ife mere mma. Eze nke onye na-eme. Day, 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 olu. Hey! Eze Nwachinemelu, Eze ife onye Eze na Chinyelugo, Eze na nke onye na-eme, Eze Chinyelugo. Eze anyị mere mma na-Adazi Nnukwu. Yes. Eze anyị Nwachinemelu na-Adazi Nnukwu. At this juncture, let us recognize the presence of Eze Chief Nwachinemelu. Barrister S.I. Okonkwo, Eze ife Prudence Chinyelugo, one. Eze nke onye na-eme. Ọkọlẹ. Eze Chinyelugo. Eze anyị Nwachinemelu. Eze anyị mere mma. Eze anyị ka nke onye ka onye na-eme. Eze Nwachinemelu, ọ nọ n'ọgbọ m. Eze mkpụrụ nwa. Oke ada. Eze Chinyelugo. Eze Gudaga, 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 gudaga. To tell you, we are making a wonderful progress on the pushing. We are pushing. Tata gasịa, echi niile ọfọ ụbọchị ịtọ. Franco, Eh? let us recognize the presence of the Provost, College of Postgraduate Yes, anyị were anyị na-afụ the former Vice Chancellor. Onye? The former Vice Chancellor, Hey, ọgbọdụgwụ mmadụ. Nnamdi Azikiwe University, Awka. Hey, anyị nwere nnukwu onye ọbịa n'etiti anyị. Hey! Professor Charles Isigodie, Eze Nwachinemelu. Eze nke onye na-eme. What a powerful educationist. We are happy to receive you at the palace. Taking of ancient Nze, also Ezana prestigious title of Adazi Nnukwu. Today, the 5th day of December 2025, we are counting down. Today is the third day. Welcome. Former Vice Chancellor, Unity Oka, right? Yes. Okay, I wanna Ojichukwu, Ojichukwu, ebe ọnụ nke izizi na Akwaeze. Akwaeze. Yes. Ọ nọ ebe a. Nnamdi Azikiwe University will be here in their number. The department in which Professor Ken has been there, and on that capacity he has served as the school orator. And then right now he's a Emeka anyị tọ itu ya. Ngwa. Ọzọ nwa Chinemere. Eze ala nwa Chinemere. Eze ala ihe mere mma. Eze ala Chinelugo. Eze ala ka onye na-eme. Na-adazi nnukwu. Ọzọ Professor Nnamdi Azikiwe University. Ọzọ Professor in law. Ọzọ ị gara aka. Nsị na etike ka aha Jizọs. Ajọ nwa na ajọ mmadụ adịghị ahụhụ. Ha? Gị na otu eriri na ụmụ adịrụ na mma n'aha Jizọs. Thank you very much, you're welcome. Professor Barrister Frank Ejike Okafor. Okay, the dean never. Yes. None, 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 none. Okay, I want to tell you we are expecting a high level personalities that will come down here today. None. None. Yes, I did. No. Professor Felicia. The Faculty of Law, Unizik Oka. I know no. It's not easy for somebody to suspend all what he or she have to do in order for you to come down here and join us in this historic event. It's not easy. Ezana Ifemelumma. Ezana Ifemelumma. Ezana Chinyelugo. Ezana Chinyelugo. Ezana ka onye na-eme. Ezana ka onye na-eme. Na-adazi nnukwu. Na-adazi nnukwu. Onye enyi. Enyi. Enyi mkpụrụ mma. Enyi mkpụrụ mma. Maka na ama mmanwụ niile okwu ihe okwu ihe na okwu. Continue. Professor Ezana Nwachinemelu, anyị bụ ndị Faculty of Law, ụmụnne si ka anyị ndị na-eme ya dị mma. Campus onye kwụsị nnọọ n'oyibo ọ na-agụkwa nke alụsịrịkwa nnọọ uchi na nwata gị ka na-alụ wee rue otu a nwesị ọrụ ya isi eme onye onye rie ya laa ya laa ya kelee chi isi anyị na-ekele Chukwu isi. Congratulations, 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 Ezana Chinemelu. Thank you. Yes. But Dr. Ejike Okafor, who will go for the, can I know the response from the Abịa, unu kwesịrị ịbịa. Nnọọ, ụmụnne m. That's my primary constituency as a career professor and teacher of law. Onye dufabia bụ Professor Mrs. Feli Anyobu, or my colleague. In fact, when I was the dean of the faculty, 2009 to 2012, she was my chief exam officer. And the husband, Professor Zeph Anyobu, was also my teacher. Taught me evidence, was also my supervisor for my LLM program. Unu anụgo ka ọ sị na afa bịa faliela onye Ọnịcha. Ọnịcha na-eri n'ala. So aghọtara m ife ikwu nọ. Ọ bụ unu ga-ele like Owele ebe onye Ọnịcha. Owele bidoro from Zik of Africa, gbadata Zik of West Africa, gbadata to Zik of Nigeria. Mana na ndị ebe Owele Ọnịcha. Ofu iji abụọ ka m nọ n'elu ya. Mgbadata n'elu nke a bụ ọzọ, highest ọzọ and the last in my town. Emego m nke izu, emego m ife dị gbuo echi. Echizie nke ikpeazụ, ọ kpọkọrọ n'afọ ọzọ eze a. A ga-eme ya for 7 good days. Add ya dị ọzọ 10. Ka ndị mesịa, a ga-eje fọt. Ndị afọ ikwu nne m isi afọ ọzọ. Na ụmụziga ya ka na-eme m. Etu obodo si wee dobe ya. Mana nnọọ. Kedu ama nke ọrụ dị ile ọsi adị nnọọ. Unu mee kama na-ese bịa mee gbanama ịrapụ obi na family maka anyị ga six. The former vice chancellor is the name of the No, I'm very grateful. Thank you very much. Welcome also. Barrister Okafor Eben, who has been my wonderful brother, my personal human vice chancellor, Nnamdi Azikiwe University. Franco, I think it is just as a submission. What we are having here, a group of educationists. Of course. A group of educationists. People professional. Yes, in the field of law. Yes. I understand now. We appreciate them. Eze a na ife mere mma. Eze a na Chinyelugo. Eze a na Chinyelugo. Eze a na ka onye na-eme. Eze a ka onye na-eme. Tụnye ome ka nna ya. Ewe ome ka agụ. Hey, na akpọkwa gị iru ọzọ. Kwa ya? Ewo, hey. Ha? Sepụ ụgwọ ọcha. Hey, ebe mere. Eze a na ife mere mma. Eze a na Chinyelugo. Eze a na ka onye na-eme. Eze a na ka onye na-eme. Onye si Ee, eze a na nwa Chinebele. Ee, biko, ntị ka m bịa here in my own personal capacity as Chinedu Ogunjoko FCA. Ịgbado ka echi ya adịna. Ee, so echi, ee, aga m abịa as the nna ochie, eh, together with ndị be Aledo. Then m abịakwa in my capacity as chairman Umuchime wee dute ndị nwachi ala gị, ndị be Nworote. So biko, ee, asị m na mma anọdịrị n'ife anụnwa. Ee, ịma nọ from yesterday ka m bido nọwa. Ee, 7 o'clock ka anọlugo m here. Ee, because ee, mgbe anyị na-eto, ee, ọ eziokwu bụ na in fact aba m nọ friends ka anyị bụ. Ee, nọ family friends ka anyị bụ. Ee, ụfọdụ mmetụta dị n'abalị karịrị akarị. Ama m na mbụ nna gị ochie a wụrụkwa amụkọlụ, ee, na be Ezekwefa. Ee, ọrịa because na my grandmother si from be Ezekwe, so ọkọ both ways ka anyị si wee metụta. Ee, biko, wee sị ka m bịa kelee gị. Ee, ịma right from when we were growing up, kedu afọ anyị bara gị eze a na Ken. Ee, so yesterday oge ọ bịago na mmezu. Ee, maka so no, ịmakwa Kwuru Latin na Mana ịmanụ ka esi ekwu. Odu! Na gị na prof. Prof, prof. Ama m sị ya. Enyi mkpụrụ. Hey! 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 Onowu anaghị n'ugwuru n'ọgbọ. Dibà kúkúrú wata. Dibà adịchie. Dibà ọnọchie. Dibà eziokwu bụ ndụ. Dibà ezechi ekwere. Eze anawa Chinebelu. Eze ana igwe mere mma. Eze ana Chinyelugo. Eze ana ka onye na-eme. Onowu anaghị nnukwu. Odu. Eze ana eze Chinedu. Onowu anaghị nnukwu. Egwu ndị juru afọ. Egwu ndị juru afọ. Onowu anaghị nnukwu. Eze ana Chinebele. Eze ana igwe mere mma. Eze ana ka onye na-eme. Eze ana Chinyelugo. Dibà kúkúwá. Dibà ọnọchie. Dibà adịchie. Dibà eziokwu bụ ndụ. Dibà ezechi akwele. Na-adabe nnukwu. Kudaga, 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 kudaga. Hey! Ọ na-egwu. Ibe a na-eme izi. Ọ na-egwu. Onowu adabe nnukwu. Eze anawa Chinebele. Dibà akụkọ nwata. Onye isi ndị ọzọ na nnukwu. Odu. Obi nwanne na-abọ n'ofu ịfụnanya. Ee, ọ bara n'ọgbọ. Obi nwanne na-abọ n'ofu ịfụnanya. Thank you very much. Kunaka, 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 kunaka. Onowu anaghị nnukwu. Eze anaghị Chinedu. Eze anaghị Chinebele. Dibà akụgbuo nwata. Dibà adịchie. Dibà eziokwu bụ ndụ. Dibà eze chi akwele. Anyị zuo ụlọ. Ọ dị na-abụ nke ọ na-egwu ya. Ọkwa nne. Tata ụbọchị nke atọ na mmemme chi n'ọzọ mkpụrụ ụbọchị asaa. Taa bụ ụbọchị nke atọ ka anyị nọ n'elu ya, aka Chukwu dị ya. Onowu anaghị nnukwu. Hey! Ya dabara na na biko na agba na Daalụ, thank you, ma. kwụ akara aka. Ọhụrụ ọkpụkpụ adị. Okay, ọ dị mma. Onowu anaghị nnukwu. Naya. Yes. Naya. Thank you. Thank you very much. Unu sego foto? Ọ na-egwu. Gwa. Papa na Omuchi ime banye ya unu sere. Yes. Gwa. Kpakpando Umuchime, the incumbent chairman. Yesterday, enyi m nwoke wee na-asị, "Ah, ịkpa ka eze a nke." Ee, so biko, ọ anyị fa anyị si wee mara gị. Ee, kama anyị ga na-agba mbọ na-akọzi gị by your new. I could also put that back in the I have a friend that is there. Okay. So biko, biko, this is Nobility in you. Panache. Congratulations. Thank you very much, Papa Ndoguchi, man. Eh? Chairman Oji, na ndị mmọnwụ nọ n'azụ afọ ya. Eh? Onye a wee member of one of the All Stars. Yes. Ejima na abọ n'afọ ejima na onye oji bịa. Eh? Tobi ya na ka ka jebe tobi ya na buru ko ihe etu ya aba ihe etu ya aba fe. Dobe ya tobi ya na. Ka ngwa onye ahụ. Eze ana nwa Chinemere o. Eze ana ife mere mma. Eze ana ife mere mma. Eze ana Chinyelugo. Eze ana Chinyelugo. Eze ana ka onye na-eme. Eze ana ka onye na-eme. Adazino. Ah, onye onye mụ ejiri n'aka. Ọnụ Be the father, mentor, very good. I see how you do that. I see how that very good. Aha. Nke a bụ ọjị na aṅara ka ebutere. Adụshọ n'ọrụ udo. Iwu ndị mmọnwụ nọ n'azụ. Aha. Wụlitere nke a, wụlite nke a. Agwa ya n'ụja. Wụlite. Aha. Hey! Ọ bụ ihe ji anọ dike ndị dị ibe ahụ. Well, eze nwa Chinemere, anyị na-eri respond to ndị ọgọ m. Thank you. Ee, ndị ọgọ m n'oke afọ ugwu mmadụ. Narrow down to arrange afọ ugwu mmadụ. Ee, nọ na ama na unu ga-abịa. Onye na-arụ the last baby of this house. Geraldine Amuche Moore. Just mụọ ejima last a few weeks back. That is why she's not here with them. Ndị bụ odu mmadụ nne mmụọ ama m ee. Ọgọ mụ na fa, ọgọ anyị na fa, ọ dị anyị arụ mma rinne. Rinne, Arinze is not only an in-law to me, in fact, me is a son. Is a son. So Arinze, ana m asị unu nnọọ. Elezi na otu ị ga-anọ ebe a, the former vice chancellor, mana your immediate ọga, ọ na-arụ na postgraduate school of postgraduate studies of Nnamdi Azikiwe. Professor Obidimma, Emo Obidimma bụ provost of College of Postgraduate School, ya na nwunye ya, Nọsọ Misangela. Anyị na-ekele fa. Good afternoon, good afternoon. Na anyị chọrọ na nnọọ. Thank you very much. A wonderful response from the chief celebrant. He appreciates the members of Okafudu Madu family in Obalabo. Yes, led by Comrade Arinze Okafudu Madu. Omeboji Boniface Ezewobi on the Eulum former dean, Faculty of Law, and Dr. Amazie, eh? Dr. Uzie, none. None, none, none. Unu ga-etu ya afa. I'm Professor Amagai. Eh? Amaka Igwe. Igu, Professor Amaka Igu. Down this is from Department of Faculty of Law. Anyị na-atụ unu nnọọ. Gbatuo egwu a, gbatuo egwu a ka atụ onye afa. O chiri ọzọ, ọ na-echi ọzọ 7 days. Today was the third day. So unu ga-etu ya afa and ndị obodo anyị agaghị ndị ugwu nyere ya. Ọ dị afọ 3 enyere ya. Ngwa, onye ga-enye microphone. Eze ana nwa Chinemere. Eze ana nwa Chinemere. Eze ana ife mere mma. Eze ana ife mere mma. Eze ana Chinyelugo. Eze ana Chinyere. Eze ana ka onye na-eme. Eze ana ka onye na-eme. Na-adaziri. Anyị kelere gị. You are welcome. None. None. Okay, so we'll go ahead. Okay. None. None. We thank you. Iyom Ugobete. Odita Mbadaji. Iyom Chibelumma. Iyom Adaki Ibia. Iyom Chibelete. Ọba na tebụl kịta none. None. Eze ana nwa Chinemere. Eze ana nwa Chinemere. Eze ana ife mere mma. Eze Ana ife mere mma. Eze Ana Chinyere. Eze Ana ka onye na-eme. Na-adasi ugwu si gọzie gị. Eze Ana Chinyere, anyị anụgo aha niile ha ncha niile kọchara ọrụ nye ihe ị na-eme ha nyere eru ha wee baa n'aka iji ọmakacha anyị wee na-asị o na aha niile ga-edu ruo n'aka ruo nọchasịa ihe niile Chineke nna gị na-aba n'ụwa onye ọbụla agbado nwa nwa ụlọ mana ihe ndị otu iyom society adazi wee sị ihe a nụrụ akụkọ a na-akọ na-ekwu na-abanye o wee bụrụ na itochara wee ruo ka ịbanyezie na the highest echichi adazi anyị wee sị anya ya nọ na naghị abịakwa were anya wee sị na anyị na-abịa ịkwado wee nọnyelu gị ọ na-atọ anyị anyị wee sị ka anyị were ihe a wee bịa sị gị n'elie nọọ n'ihe ndị otu iyom adaghị nnukwu wee bịa sị m ịhụ ka lee ìyàwó rẹ̀ ama na asị na nwoke ihe a ọ kwụdebe Peter abatazi n'ebe niile chenji ebe yes ọ dị somehow mana ọ batara nkịta ihe niile to God be the glory. Wee tụ aka ọ ha anya wee na-asị Chike aka n'aha Jizọs. Ndị iyom nnọọ ama n'ime ama n'ime o juru n'afọ ihe klaasị iyom ga-anọ kwụọ ọgọ m nwunye ezigbo mmadụ ga-enye iyom mgbe ọ na-anọ ọ dị ka enyi ya ego. Ọ bụ na igbo nwaanyị nọdebe ọ bụ sọ nwaanyị nọdebe igbo nwaanyị nọdebe ọchake. You are wonderful wives to your husband. Eju Germany, enyi, onye si na ọchake. Thank you very much. I'm very grateful. No. These are not their official presentation. Of course, I know you are also community here, unofficial. No, thank you very much. No. Eze Ana nwa Chinemele. Eze Ana ife mere mma. By tomorrow we enter the fourth day. And we're going to complete the 7 days by special grace of God. Thank you very much. Ndị otu iyom daalụ nọ. Iyom Chimere mma. Iyom Ugobeze. Iyom Adaka ibi ya. Iyom Ozodieme. Daalụ nọ. Daalụ nọ. Enyi Ugo si na nwa and others, none. Ọba otiji agbara anyị none. Eze Ana nwa Chinemele. Eze Ana nwa Chinemele. Eze Ana ife mere mma. Eze Ana Eze Ana Chinyere. Eze Ana Chinyere. Eze Ana ka onye na-eme. Eze Ana ka onye na-eme. Enyi. Enyi. Enyi otu enyi adazi nnukwu. No, of course, unu kwesịrị ịbụ. I'm not surprised at all. Ọ ndị otu enyi. No, no. Nke a bụ official ọbịbịa. The official one will continue until I get one. No, no. Yes. Enyi. Yes, on the Mmadụkife family, Ụmụọkpala Amaolu. Led by Chief Pius Mmadụkife and Amaleme nwanne. Senator Anayo Mmadụkife. No. Anankosi. No. Ehe. Eze ana nwa Chinemelu. Eze ana ife mere mma. Eze ana Chinyelugo. Eze ana ka onye na-eme. Tikwa Eze ana Ken. Eze ana Ken. Eze ana ka eziokwu na. Anyị bịara ebe a nọ. Anyị wee sị ka anyị bịa taa. Anyị wee sị ka anyị wee mee ka esi eme ọbụlagbo maka na onye nke anyị ga-eme. Anyị wee na anyị na Chineke na ihe omegoro ebe onye emere n'isi. And anyị na-eri ya pọta ya eje zụọ afọ. Anyị na-eso ndị ahụ nke ọ na-akọ. Onye na-echekwa aha Joseph dị nwa anyị. Amaleme. Right behind us bụ Amaleme nwanne, nchi Amaleme nwanne. Chinedu, ọ na-anyụ nwa nwoke. Enyi, Yeah, Prof, before the ride, a snapshot, the former Vice Chancellor, Nnamdi Azikiwe University, Dr. Charles Esimone Ojichukwu, quite an wonderful citizen of Aniocha local government. Uluka na Chukwu. Uluka, Olu, Ojichukwu. Okay. Eze ana nwa Chinemelu. Eze ife mere mma. Eze ana ka onye na-eme. Eze ana Chinemelu. Eze ana ka onye na-eme. Prof. Vice Chancellor Kunde n'oche ọdụghị izi. Biko, asị ka nkele gị na ịbụrụ ọsọ nsọ ọyị, ịbụ nwanne nwanne nke ji eme ọnụ. Anyị na-ekele Chineke maka otu o si masị na ị ga-eji afọ ọzọ na anyị na-asị ya daalụ. O nwere ka esi eme ihe nkiri ebe ọ bụla ị batara ọ na-achake achake. Anyị batara n'obi gị wee fụ na ebe niile chake maka ọ na-eze agba Chinemelu na-eme ihe. Ị mara akwa gị na m anọ Naijiria mana mgbata ha na a ga-abịarute ozugbo maka ọ ihe m mere iji wee kwanye ugwu. Ee, oge a ka anyị na-ejiwe isi anyị na-anọchi anya mmadụ nke ọzọ m na-ekwu ka anyị erusi maka na anyị maka esi eme. Daalụ. Ojichukwu. Yes, absolute quiet. Ọ bụ pịa. Dajụọ, dajụọ. Biko, o nwere ife nchọ ka ndị adazi n'onye nọ n'iru ebe a. Onye a bụ Professor Charles Okechukwu Esimone, former Vice Chancellor Nnamdi Azikiwe University. Ọ pharmacist na-ewu ewu. When he was the Vice Chancellor, mụ na ya ọ bụrụ sọsọ na Vice Chancellor, mụ na ya na-eme nwanne, ọ na-afụ na-akwa eze, ọ bataruo nna na-abaruo. In fact, he left the United States, wee si Senegal, wee bata ebe a. Ọ one of the most published scholars e nwere na Nigeria. Ndị adazi ọ nyere ọrụ, a sị na a ga-enye mmadụ 20 ọrụ. Mmadụ ka o ji etinye n'anụ mmadụ na-abụ from adazi nnukwu ndị ka nọ ruo kịta. Kụọ n'aka. Put your hands together. Admission niile a na-enye ọ na-ahụbịa n'ọnwa afọ anaka m sinye nye ọ onye a Professor Esimone nwetara anyị. Minister approve general ọbụla ọ pass go. So he's more than a brother and a friend to me. Sabi, ezigbo mmadụ, ana m ekele gị. Thank you very much. I feel so grateful, honored and humbled for your presence. No, no, no. Thank you. Ladies and gentlemen, Yes, I know. Prof, if I have to give this as a submission, I think you are Ken, the one of the best gifts God has given to the people of Aniocha for the past 100 years. To God be the glory. Thank you very much. Thank you very much. Agụlụmabịa, agụlụmabịa, eji gụlụmabịa. Okay. Professor Emma Obidimma nọ n'iru eze a na nwa Chidebere ya na onye bi ya. Yes, no, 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 no. Chika, ama mbịakwa ebe a ga-ehọ. My special friend from Abuja. Eze a dị mmebi. Eze a na Chinyere. Eze a dị Chinyere. Eze a na onye na-eme. Eze a dị ka onye na-eme. Anyị bịara. Anyị bịara maka ife ị na-eme tata. O bidoro iri, asị na tata bụ the third day. And ọ ka nwere 4 days to go. Yes. I will appear again before the end of the time. Amen. Anyị bịara ka anyị nọnyere gị, ka anyị si gị ike. Ị na-emegbu mma before. Ị ga na-eme mma na-aga n'ihu. Nkwa anyị na-eme bụ ịchụso ọzọ n'obodo unu. Ọ ga-adịrị gị mma. Ọ ga-adịrị gị mma. Ọ n'ọnụ gị ka m nọ mmadụ sị gị, "God bless you." Isi ya mba. Ya kwuo kama, "God bless, God continue to bless you." Maka na Chukwu agọzigo gị already. So may God continue to bless you. Daalụ. Ee, Emma Obidimma, Professor Obidimma na Angela. Ee, Frank MC n'anya na-asịkasa Igbo afọ ọzọ to tell you relationship and friendship. Ọnyanwa bụ father be m na Mmirichukwu, know for the depth of relationship, and we're also neighbors. Udoka. Emma no, ama no ga-abịa. We are all blessed, and I think we should continue to remain blessed. Onye nọba n'azụ bụ also the former dean of the Faculty of Law, nnukwute lawyer, former member governing council of the university, former legal chief legal officer of the university. Well, I would say why the last nomination of appointment of senior advocates he missed that list, but I don't think the party is No, no. Congratulations to the law, so they have the right of second choice. So, once I would do Chief Chika Egwuatu, Chief Barrister Chika Egwuatu, ego ọ na-adị ugwu abụla ego, ugwu abụla ego n'ọka ya wee kọpụta ugwu abụla ego nọọsa nọ. Ọzọ nwa Chinebelu, ọzọ Chinyere, ọzọ Ifemelu nwa, ọgwụ ogbe tata ụtata, ọwụ onye kwesịrị n'ụlọ. Ihe anyị bịara here na anyị soro anyị ga-eji. I know you as a man of God. I know you as an erudite professor of law. I know you as one man that is so important in the university. Now, I recognize you today as a professionalist. We can only say, Chukwu gọzie gị. Enyi mkpụrụ mma, ee, onye Chukwu gọziri, ọ na-enye ya nwaanyị enyi mkpụrụ mma. Ife a na-eji taa bụ ife ọ nwere ife a ga-eme na ga-eme so na ebe ị nwere the highest recognition bụ ebe anyị nọ taa. Ọnya ka anyị ji wee bịa si na maa ma abịa elo a ga-abịa with witnesses ndị ahụ na baanyị bịa. My classmate from secondary school. He's retired director of INEC. Yes. Osonwa is a financial expert. He's also retired, but none of them is tired. So I think I will kene gị. Ka anyị soro wee kụnye ya. Ka anyị soro wee nye ọṅụ ife dị na taa. Ekpere anyị na-ede bụ na for that wisdom you can use in every aspect of your life. The good Lord bestow more on you as you navigate the wisdom that is required to be a member of the inner caucus, highest caucus in Igbo land. No, congratulations. Ọ ga-adịrị gị mma. Daalụ. Mgbe m na-abịa ife a bịarọkwa m ego. Distinguished Senator Ben Obi Ojeliko Ndigbo. O zikwa m ozi sị m na ebe nna na enwe nwere function of Yola. Ya ga-ese ndị m represent ya. So ife m bịara here, I'm represent onwe m, represent my wife. Bụ ezigbo ọyị enyi mbụ nwa, onye represent bụ Ojeliko Ndigbo. Nwachi. Nke ahụ from Ojeliko. Distinguished Senator. Nke a from me. Ka m na-abịa, my wife ga-egosi m isi mkpụrụ nwa. Ya bụ jiri mkpụrụ nwa. Ọzọ nwachi. Ọzọ chi ya. Ọzọ ebe mere mmadụ. Ọ ga-adị gị mma. Ya dị gị mma. N'afa Jizọs. Ee, biko nụ, ndị Adas, nwanne nwere nke na-adị na mba. Barrister Chika Egwuatu. We have several things in common, particularly being good men. Our street in Udoka, they named after him, Barrister Chika Egwuatu. Mama was second degree, so surveyor, from estate surveying. Only ga-abụ achọba ka a ga-esi wee plọtụ amị abụghị jebe a consultant in that area with the wife. His etu ahụ fụ ọ dị mma nwoke ka obi ya dị. I'm not surprised. Ndokwu anyị na-afụ n'oyi afọ ọzọ. Gosi how close na ya dị. Yeah, the wife had explained na ya ma bịa. So very important obvious reasons. Now before, and of course, because it's a brother to me, not being a friend. Mgbe a called my daughter to bar, Ogochukwu is went immediately to read her master's degree in London. That's why she's not here. All number post live on all my Torah. Tell me why we go host. Where one is Canada, Nigeria. So Chika, I won't take your visit for granted. You know, we're both and you also honor and uncle, but then was also my in-law. One mama okay. Now my niece, my niece, that is why my parents, but the father came back for the for this event. So go to appreciate you. Then no surprise. I wish Nandia will privilege to have attended this. Because only when we one and not their boss, their one is six. These are people who have distinguished and secondary school records and distinguished themselves out in higher institution and in their careers. Of course, like Chika said, they are certainly not tired. We all got running among each other. And even a slight unique difference between us and Ghana. I don't want to talk about the plot, but the spiritual involvement. Our also the deeply rooted, not only in religion, but in the Catholic Church. Hey, I'm happy. I'm not finished before any achieve. Those like special, special. Chika and you, so because Bishop every day I come out 7 days you will hear eating and dining with the people. Ọzọ nwa Chineke. For working out your time for you to come down here to be with us on this occasion, the historic event. It's not easy. Ezinụlọ Maazị Okwe Eriobu and family from Oriri. Okwe Eriobu and family from Oriri. Kedu ife gwanụ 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 jekunu nabatara. Ọ ndị ọgọ anyị, ndị ọgọ Stephen Nwọgụ. Ka a sị na ọ ga-adịrị gị mma, ọ dịka a sị na Chukwu aka eblesi gị. Ọ dịgo. Ọ bụ otu ọ dị. Aha Jizọs. No, no, no. Eriobu family. Eriobu family, one minute. I want to nabata ndị nọ na table already. Biko biko nụ, onye kwụ n'iru ife a bụ an associate professor, my student, ya bụ lawyer ndị Adas, ọ na-eme ọfụma rinne. Nke a bụ nwunye ya bụ Dr. Onye nke a nwa nwanyị Dr. Mrs. Adugo, head of department. So anyị na-asị ife ahụ. O zitere ozi n'afa former vice chancellor, Dr. Professor Dave Barrister Arifin wee na-asị ya o zitere ya ozi ọ gwara ya na asị gị o ozi ọ bụla nke onye ezi ka wee bịakwa ya na nwunye ya nọ nọ ọ ndị lọ so fa ga-eje nchekọta akwụkwọ nke aka. Thank you very much. Thank you very much. No, Thank you. Eriobu family, chigharia na-egwu, chigharia na-egwu, chigharia na-egwu ka anyị clear the stage, please. Chief Ken Awago, Ụmụnala ndị Igbo. And Odu Ọnịsha. From Oriri, ndị ọgọ anyị from Oriri. Eriobu family from Oriri. Anyị kwere ume udo ezinụlọ. Ume udo ezinụlọ. Onye nwere nabata ọ nwanyị. Ha juba. Thank you, thank you. Ngwa biko unu ga-etugo dị afa before they make a presentation. Ngwa. Eze ana nwa Chinemelu. Eze ana nwa Chinemelu. Eze ana ife melụ mma. Eze ana ife melụ mma. Eze ana Chinyelu. Eze ana Chinyelu. Eze ana ka onye na-eme. Eze ana ka onye na-eme. Ekele, ekele, ekele. Nnukwu ekele bụ unu. My closest and best friend before his demise, Lawrence. We were sleeping together from the secondary school to the house. He hardly sleeps in Oremi because he said I'm not in the land. I said I just don't Oremi. But Oremi no no man and junior brother, by divine providence. When I'm about my closest sister, the sister who is like my other half. I'm not precious about saying it. When I'm here, what's okay? That's like after my mother, the other brother, Let me straighten and pressure, not correct. Let me straighten it. All right. I knew I was going to do that. I was taking my time. I was taking my time to do things in purpose. You know, also for want of time, there were I have to come professor. But if I can I appreciate little, very little of what they have done. I be very grateful. If any man, I do that. But the crowd there are somehow visitation. I'm part of this thing. Okay. He's not particularly very strong, but he's here. And my little niece, who don't like a daughter to me. So brilliant, brilliant, beautiful girl. But I pray she's still like I pray she gets her son and father on money. But brilliant. Let me not say that she's like Teddy Henry's in James James, who made up in technical know-how for what he lacked in science. She will still get because of her sister. Great daughter, fantastic lady. So none, none, none. That before we move to land, all of that, all of that, Is that the watching the On the highly impressed. And you would Yes. Thank you. Hey! Dog eyed already. Yes, sir. Dịka a na-anabatasịa ndị be oriri, a ga-anabata ndị be Ojide na Agbụike, Ojide family. Thank you. Because never change, they make sure that they're well, when they're well entertained. Yes, yes, yes. I have it. Mkpụrụ anyị na-adakọ nzu ụwa mkpụrụ obi anyị na ndebe nwa n'ọga m ka ọ na-eru onye na-azụ ebe a ka m pụtara ewe tuturu ya ngwa bido eze adịmachi na-emelụ eze adịbe melụ mma eze adị tinyelugo eze ana ka onye na-eme eze ọntụ onye nke ọ na-adụkọ. Make your presentation. Okay. Biko dịka Ichie Odenigbo kwugoro, Ichie Ifeanyi Ojide, I have to start from him maka na ọnya nwere onye kwuru okwu. But to start from okay, Nabeni, who is in England, but promised me he was going to come here. A lot of people echetazi amazi ya. Nwanne m nwoke anyị na ndị be Ojide na ndị na-ekwu maka ka obere nwa Chike. Engineer. Nwere onye bụ onye a na-ezi amara Chike. Because ọ bụrụ maka ego, because of the support. Ide Chineluga Anocha. No. He's almost like a son to me. Mgbe anyị na-atụ alo ife a, he was overseas. I wasn't there the kind of wine ọ chọrọ. Wesi ana ọma. Abụrụ m onye wine asọ da abụrụ onye na-ekọ. Si ya mkpụrụ mma. He got the best of wine. Ọ ga-abụ onye nọ ebe a chọrọ ịṅụ silk and spend. Silk and spine. O weta ya. We agree. But that is exclusive of the station. Okay. I'm not there. We are beyond being friends. Much more than brothers. Not even acquaintances. No. Ojide family. Chiakwere. Dim Eze Chiakwere. Dem Akubu Nwata stole the show. Wabiago Jelegoje Bikele, Idas Wakindo. Onye nnabata n'oge anyị, Ọnọchie family. Thank you, thank you, thank you. Eze a na ibe mere mma. Eze a na Chinyelugo. Eze a na ka onye na-eme. Eze a na ka onye na-eme oo. Anyị na-atụzi nnu. Anyị kọtakwa n'obi oo. Ya gazikwa nụ. Ọkwa na ibe ọma ibe ọma. Ibe dị mma idu onye. Ezigbo na ibe dị mma afọ dị mma o merụrụ nwanne gị aka. Anyị ba ndị anya mara. Anyị na-atụ onye ama. Eze a na ibe ha ji wee bịa ka ha bịa kelee gị na akpụ ọzọ ụmụ omenala Igbo si wee dị. Nwere ọnabata gị ya n'obi ọcha. Yes. Eze na nwachiri mere wee gị na-aga ndị ọgọ gị. Ndị ọgọ m sọpụrụ Nweke na one of our most solid sisters, the replica of my father, okay, directly Abuja and Lady Alabama. So, I feel nostalgic na Ife Bakalobi, very particular to me and to this member of this family. Okay, yeah, nwatakịrị mmadụ ga na-atọ. I went and said, Ife.